unu ebidokwele icho okwu unu ebidokwe kọwasịrị ị ga-aza ya ajụjụ dị n'ime ya asị m ọ na-ebido onye na-agụ uri na ọnwụ n'ọnụ nwoke nwanne n'ọnụ nwoke Maazị Okechukwu Iweala nwa ndị ụmụndịgba akara aka the untippable son of ụmụndịgba ọ mepụtara ihe m ji eme ihe onyonyo unu ụda ọ maka m ga-eme ya ụda mmesa mmemme kwuezie na ana m ihe ọnụ ukwu ọnụ ga-asị ndị jisiri ike bịa ga-asị mgbele ihe o ji kwudie ọ maka anyị abịasana ndị na-abịa ndị kabala ha sa agakwala ha na-abịadị ha ga-asị oche m anyị ga-abịa ọ ihe m jisi ka m kwuo m ihe ụda mgbe m mere mmemme m nke mgbe ana m otu ọnụ isi kụrụ asịrị gaa kọja ndị mmadụ sị ha abịala ndị bịara na-abịakwana ndị Chineke ekwadokwana ga-abịa na-abịa nke onye ọbụla ama na ndị mmadụ ga-abịa maka awụ m nwa Chukwu gọzi awụ m onye Chukwu gọziri onye ndị mma ihe m hụrụ n'anya ndị bụrụ uru n'obodo hụrụ m n'anya kwụrụkwana m n'azụ onye ọbụla na-akwụrụ m n'azụ ndị bụrụ uru n'obodo ebe ọbụla m nọ ha na-akwụ m n'azụ nka ka ebido ahụ na ọ na-ebido ahụ n'iche okwu ọ na-ebido ahụ na kọwa asịrị mana ka m gwa m ọnụ so ọnụ ga na-agwa ndị mmadụ so na mmemme m na-eme na ọwụ dị Okechukwu megekwe mmemme na ọwụ ndị otu Okechukwu mege mmemme ndị otu Okechukwu mege mmemme na ndị otu Okechukwu gara n'ala Igbo ga-aka uri chọọ igosipụta chọọ ịlọnchi ya na ọwụ dị egwu Okechukwu ihe m ji ekwu ihe ọwụdị sa ayọ ga-adị m ayọ na ayọ ịma ama adị m ayọ na mana ebe o si ewute m taa wụ na ndị niile na-agba mgbe okpuru n'obodo nna ọtụtụ n'ime ha awụsa ndị soro kwado m na mpụ ụzọ m bido ga-egwu na-enwedo onye ma onye nwụ m na-achịgharị si dị n'aka ayọgharị ndị mmadụ sị were for free gagado ige ntị nụrụ olu m ụnụ ụsa ndị ụtụtụ n'ime ọnụ ndị nyege m ego mgbe ụnụ na-amara ihe m chọrọ ịlọnchị ụnụ na-abịa lọnchị m na-amaghị ihe m ọnụ bịaga ele mana ọ na-emegidezie adị ọtụtụ n'ime ọ na-eritewo maka ihe ọha ọ na-eburu ọgụ ọha na-alụchizi ndị mmadụ n'isi public fight group fight ọ na-eburu ya na-agaje to individual but ihe anyị ọnụ mana ahụdị m onye ugo adakwana m atọ oji eshiri m ike ka all over enwedị ihe ngere ka igide ekwu ngere ka ị ga-eme egwu m na-aka ịmakwa nsọ ọnwụ iji eme omume obi aṅụrị iji eme ego ole ka m bido ịmakwa ego at least unu ga-anọ anọ na ntị unu na-ahụ n'anya onye na-ada ahụ anya ntị na-ada ọ na-ahụ n'anya ihe m na-eme kemgbe afọ egwu Chineke ji chi mmiri Chukwu so ihe m na-akọwa awụ gaa n'ihu kọwa na ashịrị ọnụ onye ọnụ ghọgburu ya nọ n'ụlọ ya onye makwa n'ihe chọrọ ịbịara m ihe ya abịara m ihe mana ihe m na-agwa ọnụ wụ ashịrị ọnụ dị ka agwọ tọrọ mbe ọ dị ka ilu agwọ na ahụ mbe ndị oyibo so that the venom of a viper does not into the turtle shell ya ihe m na-akọwara na ịhụrụ otu m nọ na-ekwu ụka n'ime ọhịa agwọ bịa na chi n'elu ochi na-abịa onye ebute ya pịa mote ụnọ ọwa aka nwa ndị ụmụndụ ihe ọ ga-eme ya pụwa na ndị nwonu ndị ụmụndụ gbakara aka na-akọ na ashịrị ọnụ ma m nọkwana nga na-enyi ọnụ ma ewu chief na-aghọ aghụghọ ewu ọzọ na-amadị ihe o kwesịrị ime ewu nze na-atọ achị ewu pastọ na-eprichi okwu ụgha ka ewu popu na-eme ka ewu saa egwuregwu ọbụla saa na-ada asali ọwụde ọgbasadị m mere m ihe ọ sọrọ ma m mere m ekwene ka ọ sọrọ mana ihe mbere ịgwa gị na-awụ anụsana m ashịrị ọnụ niile na akụkọ niile ọnụ mara ndị ọnụ ga-eme anịlị anya ma anyị ya na ha anya ama m na enwe ndị kwesịrị ịbịa mmemme na ha kwesịrị ịbịa mana maka ha na-atọ ụjọ kabal ndị na-achị ha ndị na-agwa ha ebe a ga-aga na ebe na-agaghị ha aga jichie na ike anọ m ya nwandị ụmụnụ gbakara aka I am untippable son of ụmụnụ untippable egwu m egwurugo regemeza ya egwurugo nuo regemeza ya egwurugo ọ na-akpa alaghachi azụ agaghị m alaghachi azụ anaghị eme ya eme ngwa ka ọ dị unu ga-abịa unu ga-anụ na ntị unu ga-ahụ n'anya unu ga-ahụ n'anya unu ga-anụ n'akụkọ unu ga-ahụ n'akọ nwa ndị ụmụndụ ka ọ dị